church. Ọwụkwasị Chineke jụrụ alụmdi na nwunye ka alụrụ n'omenala ọwụkwa ha ikwuru. Ha ikwuru nkuzi philosophy of that marriage. Nkuzi alụmdi na nwunye omenala Igbo si nwoke nwere ike lụọ nwaanyị abụọ ọwụla ọ chọrọ. Ije mee traditional marriage kwụsị. O miniri na echi ị nwere ike anyị asịghị na ị ga-alụ o. Etu ị nwere ike nọmije. Ya echerela onwe gị after all. Ya aka ga ihe gị gbara ọnwụ omenala Igbo. Aga ga-alụzi atọ. Anyị ama. Anyị lụrụ abụọ. Couple of the day. Today, Sunday. Couple of the Kumanaka. Una who should get here? Oh, I get Tigan guy, don't worry. Before ye may not to any Tiggy, Ebo here woo. I call a photo studio of 2 power. 2 power. Eh? Oh, not the guy thinking or 2 power can say immediately. Oh, not eh? Chidabri like Kalake. Eh, pa? The Kaleti Richineke Naha Jesus. Mogi no she. Come. They say photo. They can't hallelujah. Okachupuleme. All right. So, onye PCC, an elder in the church, onye kwesịrị na-akụzi ụzọ nke Christ. Ya nọrọ n'ọnọdụ ịlụ nwaanyị abụọ, o megidere nkụzi Christ. Therefore, o kwesịghị iwe onye nkụzi church. N'ihi ya, ọ dị mkpa ka nwoke na nwaanyị lụrụ di na church na n'ime Christ. Nọrọ nga ahụ kwe nkwa, because ke church ị ga-ekwe nkwa na until death do us, which means ị nọgaghịzi against nkụzi Christ. Enweghị ọzọ. Iwu PCC o, iwu onye isi church o, iri oriri nsọ ha niile, because for example, onye mere confirm na-eri oriri nsọ n'ụzọ kwesịrị. Dekwa amụ ụmụaka na baptizim. Ọmụọ mmanụ na baptizim. Ọwụ na anụ ụmụaka. Mụọ mmanụ na gịnị? Onye mụrụ mmanụ na baptizim ele ọrụ ya ịkụziri ya ụzọ nke ya na kụziri ya ebe eji alụ nwaanyị atọ. O megidebe okwu Kraịst. Ndị enyi m nọ na chọọchị agbaba akwụkwọ eruru ha 5 ma ọ bụ 6. Nke ọbụla m hụrụ agwala m ha abịa ha eme plan. Dike ma ha ri very close ekwetacha. Obama Johnny O jiri lụgị ya. Comfort si mkpuchi okwu ike, mkpuchi m okwu ike. Comfort si mkpuchi m okwu ike. Elebe ka ọ nọ. Comfort ọbakwara chọọchị taa. Ahụ dịkwa ya. Okay. So mekwuchi ekwe n'okwu ahụ ike. Johnny O enyi m nwoke ya aga. Chisa enyi m nwoke ya aga. Ahụ 1 by 1 ya agache. Dịka ọ fọrọ ya anụmanụ mejie ya. Hụkwa n'aka ahụ o ji awụ n'ụba ịkpụ mma. Anyị ukwu onye kụrụ eje chịtarị nke n'ime nga. Ndị ahụ bụ ndị ahụ emere ihe ahụ. Ụfọdụ n'ime ha na-abịa nga aha ha nọhụ n'akwụkwọ. Arị ebe ahụ ka ya. Ụfọdụ si eme ha ejewe alam foto. Achọgala foto, chọga foto. Anajege court just swear ga affidavit. I do solemnly swear. Ọwụ ka ahụ. Anyị ga ya mmeji arị mma. Ọrịkwa mmakpa ahụ. Biko na onye ọwụla. God bless us in Jesus' name. Anyị ga-take our Sunday offering. I mean our general thanksgiving. We will invite Faith Clinic for their rededication. Habiata Ayabasa Church in the different families who name election, and we'll get ready for Sunday. God bless you all in Jesus' name.
Bam. Sunday offering. Sunday offering. Amen. Oh, mewoya. Jehovah Jireh, mewoya. Onye neme mewoya. Omere ya n'oge ya. Jehovah mewoya. Mewoya. Jehovah Jireh, mewoya. Onye neme mewoya. Omere ya n'oge ya. Amen. Oh, mewoya. Onye neme mewoya. Akune chebe mewoya. Omere ya n'oge ya. Jehovah mewoya. Jehovah Jireh, mewoya. Onye neme mewoya. Omere ya n'oge ya. Chani nefe boje beri, igukwa maloja boje beri. Akune jefa beri boje beri. Akune jefa beri. Akune jefa chewi boje What shall I render unto Jehovah? For he has done so very much for me. What shall I render unto Jehovah? For he has done so very much for General thanksgiving, return of tithe and stewardship cards, and seed faith. General thanksgiving, return of tithe, return of stewardship cards.
Your best is forever, we'll sing. Of seed of faith. You redeem your vow.
Our tight. Chineke na ebia we mezo nkwa ya. You know see weti hendia weti ihe onyinye ndị a. Die nwale ma ga ime meghere no ọnụ ụzọ eluigwe. Ọnụ ụzọ akụ, ọnụ ụzọ ihe nweta ọnụ. Na isọpụrụ ya site na akụ anyị na ọba anyị ga-ejupụta. Ọ sị na ndị a ga-eriju afọ na ya agaghị aga n'agụrụ. Ọ Chineke nke na-emezu nkwa ya. The same God is here to answer. He's here to fulfill His promises of our life. That same God is here. Jehovah na-esi ebe a na-ekpofu ahịhịa bulie nwa ogbenye elu. Chi nke ahụ na ebe a. Ọ ga-emezu nkwa ya. Ka Chineke emere anyị ya. O mezu arịrịọ anyị rịọrọ ya. Ọsọ anyị ekpere ọbụna dị ka anyị buru ikpere n'iru ya. Ka ọ dịrị anyị otu a na ha Jizọs. Onye ebere, onye amara, onye na-aza ndị a. O mere anyị mekwere unu karịa dịka unu rịọrọ. Site na Jizọs Kraịst. Onyenwe anyị. Hallelujah. Dịka ndị ga-eme ekpupu ha oge, anyị ga-eweta that card, welfare card ahụ, anyị ga-agbapụ ya ọsọ na. We will return it now, the welfare card. Dịka ndị band na-edu anyị, anyị ga-agbapụ ya ọsọ. We do that. So as we are doing that, ndị bịaje for rededication, we get ready. And ndị bịaje for churching, we get ready as well. You've been faithful, Lord. From the way this far, Welfare card. that is why your name is forevermore. You've been faithful, Lord. You've been faithful. From the way this far, that is why He's forevermore. You've been faithful from the world is small. He's forevermore. Dedication, Faith Clinic. Habiacha in the church in Abia. Faith Clinic, I need tune. Faith Clinic, Habiacha in the church in Abia. I need Faith Clinic. Everybody testify, you are good. You are good. Everybody testify, you are good. You are good. I don't need
Ekpere Chineke setịpụ aka gị ebe ụmụ Chineke ndị a nọ. Ha na-ekpere onwe ha, na-ekpekwere anyị, na-ekpere chọọchị anyị. Chineke biko gọzie ụmụ gị ndị a. Ka anyị na-ewelite na-eche n'iru gị Faith Clinic in 2025. Oh God, be with them. Ekwela ka okwukwe ha daa mba. Ma okwukwe ha siwe anyị ike. Ere ha ịghọta okwu Chineke na-eme ihe nọ n'ime ya. Wee na-ọtụ aka ịmarakwa Chineke na-ejere Chineke ozi. Unu na-ekpe ekpere, Chineke zuo na ekpere. Chineke tụziere unu aka. Chineke wezuga unu n'okwu na ụka na nsogbu. Mee ka unu bụrụ ndị na-eleta ezinụlọ enwe ọṅụ. Ka Chineke mee ka ezinụlọ unu mịa mkpụrụ ọma. Ya gọzie nnọkọ unu, gọzie ntụgharịkọta uche unu n'okwu nsọ Chineke. Ma mee ka arịrịọ unu niile bụrụ nke Chineke nabatara nke. Anyị eche unu n'iru Chineke n'afọ 2025. Unu ga-aga, unu ga-abata. Unu ga-arịọ, unu ga-arịọta. Unu ga-akụ, Chineke ga-emeghe ụzọ. Ara nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Mmadụ niile wee sị amen. God bless you. Obinna Nwosu family, come for your child dedication now. You are God. You are not God. You are not just God. You are a great God. You are God. You are not just people. You are not just God. You are a great God. You are big. You are big. You are God. You are right. You are great. You are a great God. We sing you. You are big, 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 big. You are
Hallelujah. Bakonna no Jesus aka. Amen. Onye obi me. Onye ka ba say e ga na ho mfa. Okay. Ogo. Obi na nwo se kwa. Okay. Kwa woge. Obi na nke beshi. Chineke menne ebere. Bia dole kwa. Ahụ onye ngaga ọnịnị. Joy Moses. Obi na Moses. Ijasa Joy Ụzọchukwu Obinna. Obinna wa aha nna gị ugbu. Ekwa? Ọ bụrụ ke nọ nga. Very good. It's fine. It's fine. Okay. John. Smile.
something. Okay, as the Spirit leads me, and when him also simple, and I'm queer. Cream on the apple me. Oh my God. You want your able men. Able men, because I let you know, Jamie. So, versus Munne. Sunday make it a good Munne. They call it Erwin Haka. I'm not going to go. Club. Or club. No, you can saw club, but I remember. You know, I want to saw club. The Umeje, and won't do major on the able men. Ume zero channel for honor. So you may tell me can join that. Even I hear Polo Gamojo. Because all to work on your House of Reps. Man on honorable. Yes, you are way to honor. Now, where I make a politics in Nigeria, they wear here a honor. No, Omaha, able. House of Reps, honorable. That's a way to allow her honor. Now, honor, like her. You will I me, I give me chaya. Because when he give me anything, Omaha. Okay. Okay. All right, my friend, you're no longer a small boy. Stop following the small boys amongst these people. Many of them that is a small boy. I mentality when he came along 20 years, they talk about a small boy. Are you hearing me? When they not here, I got 102 which are small boys. And DJ son. Small boys thinking here's okay. It's a guy. Why you get your guard? Don't do it. I give you the sage a lot like a wine. But a regular shallow again. I go up where are you with me? So get a chirima keko gap where not a boom crop. Yellow wine. On wine you give him. Omana see a post some wago. Yalu That's him as the Spirit leads. I didn't go a casayaka. Say, Abago. Be careful. You have a brilliant future. Chineke God should give Domingo or the new Hudem. Ejikulaka doctor waiting for a Chineke Domingo. You know, Henker. Bring him to church. I want go work again. Because time we want to make out Melegi. Joy. I got him. Ask her Gabia. Unless I get what I can Gabia. Joy Gambia. Next Sunday, Gabia. If you're an Oria. Make sure. Open now or any two pa. I am Mama Eboga Kamara Boja Gariga or Gapaniko. Are you in? The Tawapasaka too bad. He's a good man. It's a prince. I talk and go to settle on down. Now we must conquer Satan in Jesus' name. I want the apple. Apple. Don't follow them. Plan your business. Build your tomorrow. By the time you reach 50, you now is to build your future. Una pama chana tinelu mana hetu pa afungu bunu situ pa akala ma bigi pere. Akwe choro Chineke gozie gi
Sochi kai ma special gift. Anyị na-agọzi gị ma anaghị nke na nke ọkpara na nke mmụọ nsọ. Onye nwa Chineke anyị na-eche nwa nke a n'iru gị wezụga ya n'ihe niile bụ ihe rụrụ arụ. Gọzie ya. Mee ya ma ọ bụ ihe. Ọ ghara ịbụ ọchịchịrị. Wezụga ya n'ihe niile na-adịghị atọ Chineke ụtọ. Onye nwe anyị ihe niile ọ bụla bụ ike ekwensu ka ha nwụọ n'ebe ọ nọ. Ka amara Chineke bara ya ụba. Ọ bụrụ ihe eji akọ akụkọ ịgba ama n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị na-eche Obinna n'iru gị. Ọ bụrụ ezi nna nye nwa ya nwaanyị, bụrụ ezi di nye nwunye ya. Gọzie John. Ọ bụrụ ezi nwunye ezi nne. The beautiful young woman. Nne ya ọbụla ha kwesịrị ị na-achọ achọ n'ezi. Mee ka John zuore Obinna. Mee ka Obinna zuore John. Mee ka ha mara na ile anya na-eziwa aparị mparị mpa. Wezụgara ha amaghị Chineke ma gọzie ọdịnihu ha ka ọ dịrị ha na mma. Ndị niile ha soro bịa ebe a Chineke gọzie ha. Ma n'ime ezinụlọ ha gọzie ha. Ndị niile na-achọ ụkpụrụ nke afọ, ndị na-achọ di ma nwunye nke aka ha, ma ndị na-achọ ọrụ, ma ndị na-achọ ka biznes ha too, onye nwe anyị gọzie ha ka ọ dịrị ha na mma ugbu a na mgbe niile ebighị ebi. Mmadụ niile wee sị Imewo na gosiri agosi amara ya ọbara ụba n'ime m. Jehovah, emewo moja gosiri agosi amara ya ọbara ụba n'ime onye na-eme mma emela n'ụja gosiri agosi amara ya ọbara ụba n'ime m. N'ime Chineke mara mma emewo moja gosiri agosi amara ya ọbara ụba n'ime m. Hallelujah. Kele Chineke n'ihi na ọ dị mma. Anyị na-ekele Jehova na nọnyere ya ọbụna dị n'ofufe nra. Anyị na-ekelekwe Chineke. Our brother God Day kwara ụnụ na Saturday wu blessing of marriage ya. Our brother God Day koro Obinna we watara God Day emechaghị ime nụ. Ka anyị kwọrọ ọnụ na Jizọs aka. Anyị na-ekele Chineke. Our brother Mr. John ọkpara onye ke nọ ebe ofesi soro anyị na savisi a. Nkwa ahụ o kwere maka robe abụọ 50,000 ọkpọ na ya o sendiala ya ozugbo. O sendiala 50,000 for 2 robe already. O kwere ya na first service. And o mezuo na ya. Nọnọkwa n'otu aka ahụ sendia 100,000 naira for family harvest emere. O sendiala 100,000 o kwere nkwa ofufe lele ya. Ka anyị kwere ọnụ Jizọs aka. Ka anyị kwụsie ya ike. Hallelujah. Ndị AYF, their fellowship,
Gawo tomorrow. Echi. Hage made their fellowship. Hage be there echi by 4:30 p.m. Echi Monday. On Wednesday, our midweek service. On Wednesday, our midweek service. Midweek service by 4:30 p.m. Midweek service sign. Because Mr. and Mrs. Alexander Ibekwe akwala 150,000 for family harvest. Women here transfer. I quarrel no Jesus aka. Only one guy goes in Jesus. Our midweek service will for everybody. So you know get na go see on makage. Onwe hundi Wednesday prayer. On Wednesday service here. No Wednesday prayer nga. Imana ono na eme na agwari ha. Say how hundi Wednesday prayer. Wednesday ya so Wednesday midweek service. Midweek service for everybody, everyone. Ndi PCC kwesịrị bịa midweek service. Because we lead by example. So ihe hụrụ emekwe n'ụlọ ọ na-agbaje ebe ọzọ n'ụlọ ekpere. Ihe hụ mege na Sokoto, o mege na gịnị, ọ nọ na gịnị, bịa midweek service ị ga-ahụ ya. Ude ọbụla chọrọ bịa midweek service ị ga-eme gịnị. Time a na-permit anyị ime ikpe ekpere too much na service because I nwere limit time. I will not put it here for I know me jenga on abalaga. Oh, yeah, no canon. So, be a midweek service. Would you better operator? You can make any deliverance in Hichoga or Nonga. Pununania, so you're not going to see I hear Hichoga Nonga. See, I know not here. Biana Wednesday. Jehovah in us, and Dogas I get better. Naha Jesus. 4:30 every Wednesday. Now Friday again where so free love, so fun fair. Umokorobia na oma bobia. Buna mana hesha hawo. Ele hawo. Ushenu ni ike. Lovers Day. Lovers only lolo dinner we. But it also free love. So free for everybody. Say when here the 2-part 2. 2-part 2. Hashiri Makumbo Korobia. No ma bobia. Na Friday. Kakoro no Jesus aka. 2-part 2. Osoji achewa. Were ihe ọ haziri ụmụ okorobịa na gịnị na Friday. So that day our time over the same 4:30. So dressing code free love dressing. Our red gear, our white gear, any dressing code of what? Free love. Come. Jehovah Padre that day. Ụmụ okorobịa na gịnị ma bobia. Onye nne okorobịa ya bịa ma. Onye nna okorobịa ya mee gịnị? Onye nne okorobịa ya mee gịnị? Eto maka ụmụ okorobịa na gịnị? Chineke ga-agọzi anyị n'aha Jizọs. The boys and bed meeting unu ga-awụ na Tuesday 4:30 p.m. The PCC meeting, our pika kwelo ku much banyere ya. So amakwa na ide na njikere next Sunday for PCC election. Next Sunday. I know that God have already prepared people
ndị ọ ga-eji wee ka chọọchị ya na-aga n'ihu. Anyị ga na-eto eto n'obi so anyị ga na-eto na-eje. So dịka anyị na-eti ya n'ekpere, Sunday ga-awụ the election after service. So ya mere service anyị ga-awụ one service on Sunday. One service on Sunday. One service 9 a.m. Sunday. Anyị ga-egbu chọọchị nke anyị abanye na election anyị. Chineke anyị ga-agọzi anyị n'aha Jizọs. Ndị families amara ha emechala nke ha. Ndị fọrọ afọ sị ha ga-eme ka ha ma agbasa chọọchị ugbo. Abi? So unu ga-ewetara anyị result before Sunday. Ya wụ ndị ahụ ga-eme elect na PCC. Vika ekwuole much about it. And ọ ga-adịrị otu ahụ n'aha Jizọs. The Modern Sunday Planning Committee. As you know, immediately agbasara church now for a brief information. The Modern Sunday Planning Committee. I'm an okandene odwele nso. So ndị na-ahazi unu chere. The Modern Sunday class dike na-abịakwa for ọmụmụ ihe. Ndị ụka ndị nne ọmụmụ ihe. Okay, because of the time, also our mommy say ka the meeting ka hapụ ya ka kpọrọ nọ Jizọs aka. Ọ dịghị isi nne olele time hụ otu ihe si dị ya sị nkwa ụlọ laje eme gịnị ga-azụ ike ka kụziere na aka ike. Yes, hallelujah. Onye nwaanyị ga-agọzi gị n'aha Jizọs. Then the preparatory class by 4. Ndị ga-ebịa for enrollment. Ndị chọrọ ichi mother na guild. So by 4 unu ga-abịazi maka ọmụmụ ihe unu. Then ndị chiri mother, ndị chiri guild chọkwara ichi mother, ha ga-eme gịnị? Ha ga-abịa. But asị unu bịa ma unu jiri asambodo nke unu jiri mee confirmation. Asambodo nke unu jiri mee baptism. Asambodo nke ejiri chie gị guild. Onye chọrọ ichi mother. Then unu ga-ewetacha ndị a. Then unu ga-eweta ezi asambodo nke karịrị asambodo wụ asambodo nke di gị ga-enye gị. Onye chọrọ ichi mother, di gị ga-enye gị asambodo iji gosisi yes, a permitiri m ya si ya mee gịnị ya chie. So ọ bụrụ na di gị ekweghị enye gị asambodo gị ma na ịkpajibe agba. Idibeghị qualified. Ndị nna ọ bụ ya. So ụmụ nwaanyị ngwa na ose tiele onye laruo ekwe n'abalị ya mee gịnị ya kparịa agba. Ndị nna ehena nye n'ụlọ license. Unu ga-ede asambodo nye ha asị ha na o mere gịnị. So onye inyere asambodo echirala ya ahịa ya kparịa agba ọ nọkwa gị n'aka. So ọwụ ugbu ka eji ejide ha ka ha kpaa agba ọma. Onye nwaanyị ga-agọzi anyị n'aha Jizọs. Ka ikpeazụ wụzi ndị Modern Union Executive. Unu ga-asịzi yes na onye ekpozuele iwe onye gịnị nne indeed. Na Chineke anyị ga-agọzi anyị dịka anyị na-aga n'ihu. Onwe ihe ndị ọzọ fọrọ ọnụ dịka anyị na-aga in activities anyị ga-anụ ya. Onye nwaanyị ga-agọzi anyị n'aha Jizọs. Hallelujah. Biko anyị na-aba election ugbu a. Group election. Unu mee ọsịsọ na family unu. Family unu dị on group executive election. Joshua. Gbagiwe onye isi Joshua. Maka m ebe a. Joshua. Caleb family. Ụlọ onye isi Caleb. Ọchukwuma. Bianga. Samuel family. Ụlọ onye isi Samuel. Samuel Obinze. Bianga. Lepebe asị gị ka achọrọ m jema. Bịara ị na-emere m gịnị?
Benjamin family. Olonyishi Benjamin. Chukuma gano chaneba. Benjamin family. Olonyishi Benjamin. Sobegia. Benjamin. Ahonya ogene. Mrs. Okorama. Benjamin or family gi. Mwaganeba. Gano na the next seat. Joseph family. Olonyishi Joseph. Joseph family. Olonyishi Joseph. Daniel family. Daniel. Noranga. David family. Olonyishi David. Okoroma biani webe. Kawo family Mrs. Okoroma na ndị otu ya. Obinna, elenga group gị nọ. Ọwụ nga m gwara gị. Na gafe ebe, after Chukwuma, gafe ebe.